Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụkwa ruo oge ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ọ na-eme ude nze banye moto. O ruo mgbe a ga-akwụ ụgwọ, ọ tagheribe ọnụ. Emechaa, ụmụ akwụkwọ ibe ya atụ ego kwụchiere ya. Ihe emeela nke mbụ, mee nke abụọ, mee nke atọ, mere na-aga. Ma ugbu a, agwọ atọrọla onye ọbụla, nke bụ na mmadụ niile amarala ọgwụ agwọ. Ọ bụ ya kpatara na ebe ọbụla etinyere igbe ya, ndị niile n'ebe ahụ agba ụkwụ n'ala, maka na onye soro nọrọ ya amara na ọ ga-akwụrụ Udeze ụgwọ. Mgbe a na-eme ihe ndị a, Chude buru igbe ya tinye isi n'ụzọ ubom, na-azọpụ ije ka ndị si agha Hitler alọta. Mgbe ọ na-aga n'ụzọ, lee otu enyi nna ya ka o ji moto ya na-abịa. Nwoke ahụ hụrụ ya, kwụsị, buruo ya ubom, soro ụzọ nke ọzọ jewe ebe ọ na-eje. Mgbe ọ nọrọ obere oge, lekwa moto ndị bụ ụmụ akwụkwọ ha ka ha rutere. Ọ gbanwejuru ha anya mgbe Chude ji ruo ebe ahụ. Ha niile rituru wee chewe moto na-aga ụzọ Enugu na ụzọ Ọnịcha. Ụmụ obere moto dịka kaikai na taxizi na-apụta, ndị ọzọ esoro ha n'ala, ma ọtụtụ n'ime ha nọ ebe ahụ. Onye ị jụrụ ihe ji ya, ọ sị na o nwere onye ọ na-eche. Ebe ahụ ka ha nọ, ndị na-eche mmadụ akarịa ndị a na-eche. Ọ dịghị onye ha na-eche. Ha na-eche ka ndị ji ezigbo ego lachaa, ka ha chọrọ otu gwongworo ga-ana ha kọbọ iri. Ha niile nwere otu mmekpa ahụ, ya bụ ego. Chude lere anya hụ na nwata ibe ya jenahụrụ ihe ji ya dị, ma ugbu a egwu họrọ ndị nkata ike. O ruola ka ha ga-akwụsị gwongworo, n'ihi na ndị niile fọrọ bụ ole ha niile ha eri udele. Ọ bụ gịnị ji nkịta ọnwụ? Chude jere kwụsị otu nnukwu moto na-ebu mmanya. Ndị ọzọ jiri ọsọ gbatawa maka na onye jiri ihere ghara ikwu ka ọha ebufee ya n'ama nna ya. Ihe nwoke ahụ nara ha bụ kọbọ 13. Mgbe ha niile bachara n'ime ya, ite mmanya juru ebe niile. Ọ dịghị oche dị ya ha ga-eji nọrọ ala. Onye baa, ọ chọrọ otu ebe ite mmanya adịchaghị, kwụrụ ọtọ, bido aka n'elu ụlọ moto ahụ. Njem wee bido.